nwoke na-achọ ka o sulu ihe nwa ya nwoke na-esulu na ndụ m. Ọfụwa agbọghọbịa sị m na ya nwere enyi nwoke nyafụ n'anya rinne and ya chọrọ ịnụ this guy. Mana papi ya ji ego rinne nwechaa company, ịghọtago. So mgbe ọbụla fa ga-eli olili, papi ya asị ya mee ndị enyi invite ka fa bịa. Nye wee jee. The first day nya je, n'ụdị anya dis papa enyi nwoke na-enye adụsịrị ya mma n'arụ. Ịmagolu nwoke na-ene ya anya na ya chọkwa na ihe ị ga-ama. Nya gbakwa nkịtị o. The second time nya je, ha nọ n'ebe ha nọ na-aṅụ mmanya na-agba egwu. Ịmagolu ka oge lụrụ ịwa keeki. A na-achọ ka awa keeki. The man kwụlụ ya n'akụkụ, nwa ya nwoke kwụlụ. O wee were aka nke ọzọ wichiwe aka nke a wee kụọ nyanya n'azụ na ịghọtago. Ya mụrụ ka ihe nke dị adọ. Iwe wee nye nnọọ ya agbalụọ iri, mana ndị mmadụ buru ibu. Ya mụrụ ife a ga-eme. Ọkụ ezizi kụkwa igbo ọfịa anya aka. Ịgbagolo ụdị ihe ahụ, ya mụrụ ife a ga-eme ya na-alakwa this man anya. Ya just pretend ya ka gasị na onwere female, ịmagolu emesie deten wee na. Ya na-edikwa ihe a na ya mara ife a ga-eme. Olu the third one, ya sị enyi nwoke na ya ma mbịa ọsị anya anwakwa na anwa kwuo. Onye ịmagolu nke ka gasị na enyi nwoke na-celebrate ọmụmụ ya ma ga ejene. Ya wee jebe wee luo that day ha wee lisie ṅụsịa mmanya wee gbube ha ncha niile na enyi nwoke ṅụrụ go that day. Fana abụọ wee baa na room ya wee dinele ala. Enyi nwoke dapụ n'ụla. Na ya gwa na ya da aṅụ mmanya rinne ya dinele ala ebe afọ. Nọgidezikwe nekwe this man ka ọ batara. Wee ligolie. Ya wee binie na ọ bụ na ya ṅụrụ mmanya na-egbu ya egbu na the man ga-enye etuwetuwe that day. Ọ ga-eselilie. Na Chukwu meni ya ṅụrụ mmanya na-egbu ya egbu. Ya wee malite wee kwali ya wee ghara. Wee chie nye warning, tibezie nwa ya nwoke aka. This man wee kunie wee jawalụ. Since afọ na ya chọrọzi, ya wee cheketa ihe a ga-eme wee sie enyi nwoke na ya chọzikwa n'ihe anụnwado na ndụ ha. Si wee this guy. O wee na-ajụ ya sị ya kedu ihe a mee? Na ya mụrụ ihe a ga-agwa ya. Kedu ihe a mee? Na ya mụrụ ihe a ga-agwa this guy. Maka na ya chọrọ itinye ọgụ n'etiti nna na nwa. Akwa ịghọtago na ya nwere ike nya gwa ya kịta na ebelivu. Ọ bụgodo na o belivu, o je nụsaba papi ọgụ. Ọ ihe a ka a ga-eme. Ya wee sị ka ya ji nnọọ nwayọ jewela onwe. This guy wee na-esogheri ya n'ike na-akwụ ya, na-akpọ ya afa dị iche iche si na ya afụgo nwoke ọzọ. Ịmagolu na-akọlụ ndị mmadụ na ya mụrụ ife a ga-eme. Na ya mụrụ ife a ga-eme. Ọnya gwa this guy na ihe menụ. Ya gwakwana ya ihe mee na ọkpata esemokwu n'etiti ya na nna ya. Kedu ihe a ga-eme? Ọ sị m nne na ihe a ji gwesị na ya chọrọzi bụ na ya afụgo n'ụdị anya this man na-enye na mgbe ọbụla ya bala na ya bụ family na ọ ga-abịa lele for ha. Akwa ịghọtago na ya afụgo na the man bụ mkpi. Na-achọ onye ọ ga-alapụta. Na onwe onye ọ ga-abụlụ. Ọ na-amaghalị na-eli nna na-eli nwa ịghọta. Mana ebe a si wee pụta na ya chọrọ ụdị alụ afọ na ndụ ya. Ọ ga-abụ nwe ihe mebelie in future ka ya malụ nke ya na aya. Kwa ịghọtago. So akwani ahụ. Ọ sị bụ na enyi nwoke izizi ya nweta ka asị this guy na ya chọrọzi. Na o jekwuolu the guy, nwere ihe ọ gwara this guy. Gwagide gwasị anya ya wee gwa the guy ihe bụ the reason. Even ka a gwasịla enyi nwoke si anya agwani ya na o nwee ka ọ dụ na ọ bụ na ọgwụ ya na ọ ga-akpata esemokwu n'etiti ya na papi ya. Akwa ịfụ. And then ya chọrọ ụdị ihe ahụ. Maka na the guy dị good to her. Nọọ maka ihe papi ya na-eme. Bụ ihe na-achụ ya. Akwa ịfụgo. Na ọkpọga enyi nwoke countless time na-agwụ ya si ya na ya bụ ashana na ya bụ nke a na ya bụ nke a. Na ọ bụ na ọ bụrụ onye nwere understanding. Onye dị matured. Na ọ kala ịhapụ ya maka ihe this guy na-aka eje. Mana ọ bụrụ sọ enyi nwoke ka ọ na-akọlụ.
onye ọbụla ọ fụrụ ọ na-akọrọ maka na the guy love ya truly and na ya nwa love kwu the guy mana enwero choice. Ya nwere choice na ya mara ife a ga-eme ya wesị ka amala ihe ndị mmadụ lụ. Nwanne m, kedu ihe ilo? Kedu ihe ọ dogo ka ọdọzga mee na? Onye gwa enyi nwoke ihe papia mere na onye nwa kpatara na ya chọrọzi ka ya na ya na-abụkwu. Ka onye agba enyi nwoke nkịtị ka ọ na-akpali ya na-akwụ ya iyi na-akpụ ya ma asha na o nwere ihe ọda akpụ ya si na ọmaka ya ka o ji wee hapụ ya na ya bụrụ ezigbo mmadụ. Na ihe a dịzikwa too much onye fịa ọ na-akwụ ya. Akwa ifugo? Gwa anyị ihe ilo na comment section maka na ọ ga-enyelu those girl aka iji ma ife ọ ga-eme. Ma ya kwazalụ bụ aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ. Onye ekotere, ọgọdị ekotelie.